How to count money in Igbo. Ọnụọgụgụ ego n'Igbo. Number 1, $1. In Igbo it is otu dọla, otu dọla. $2, dọla 2, dọla 2. $8, dọla 8, dọla 8. $11, dọla 11, dọla 11. $30, dọla 30, dọla 30. $60, dọla 60, dọla 60. $100, 100 dọla, 100 dọla. $400, 400 dọla, 400 dọla. $1000, 1000 dọla, 1000 dọla. $5000, puku dọla 5, puku dọla 5. $1 million, $1 million, 1 nde dọla, 1 nde dọla. Ngwanụ, tụsara anyị ihe ozizi a. Ka emesienụ.